anyị ekene ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ anyị si ka udo dịrị ụnụ n'ụbọchị nke taata ebe ọ bụla ụnụ nọwụ ndị nsọ ala Igbo anyị na-ekwu maka nsọ ala ndị mmadụ chema ya nọkọtara na-ekwugheri ekwugheri gịnị ka dịsị man na-ekwu ebe a nwoke anụnwa na-ekwu okwu ọ na-ekwu gịnị ọ sị gịnị na nsọ ala ndị nna nna anyị ha biri wee ka nka nọ nsọ ala ka ha mere maka ụnụ anyị na-ekwu okwu ụnụ echezina na anyị amaghị ihe anyị na-ekwu anyị ma ihe anyị na-ekwu nwoke a kwuru okwu afọ ya abụghị nọ nso afọ ya abụghị ndozi ọdịnala Igbo okenye Mike Ejeagha ọja kwuru okwu a sị na ndị nna nna anyị ha bụ nsọ ala ka ha biri ka nka na nsọ ala adịghịzi gịnị mere onye amaghị onye ọ bụ nya jee jụọ ese onye bụ Mike Ejeagha onye ama ama n'ala Igbo ka ọ bụ ibi ndị na ndị ụka tọgatara ya yes maka na ọ na-eme ihe mee ofu onye anaghị emeri nwa ha sị na ọha siere ofu onye nri onye ha ericha nwunye mana ofu onye siere ọha oricha nwunye ihe mere ọtụtụ n'ime anyị ji wee gbakpuru n'ụlọ ụka bụ na oppression within their own people because ndị be anyị ji aggressive eso ndị be anyị o nwere ọtụtụ n'ime anyị nọ n'ala Igbo ndị okenye macha na ala adịghị mma mana ala adịghị mma bụ uru ndị nze ndị Igbo so na anaghị ahapụ ebe a na-eche echichi jebe ebe a na-arụ agwụ ịma na okwu ọbụla nọ n'ala Igbo nwere ụzọ na-abụọ pụtara ịma na ịrụ agwụ na ịrụrụgharị aka bụ ofu ihe mmadụ ịrụgharị aka mmadụ ime ihe ọjọọ ịghọtago ọ isi na-abụ ịda na idoziri ya edozi na imebiri emebi with the same word ka ekwuru ya ịrụ agwụ dị ụzọ na-abụ ịda na ị na-arụ agwụ ị na-eme ihe ọjọọ onye na-arụ agwụ ị na-eme ihe ị na-edozi ihe mebiri emebi oke ebe ọ bụ na ndị anụnwa bụ ndị be anyị kwere na omenala anyị jiri ụzọ aghụghọ na-agwa gị ya sị gị nakwa ihe nna gị mere o kama na anyị nwa na onwe anyị enweghị ike isi nwere ọha nri ọ ya mere anyị ji wee nọdụ n'ọdụ anyị nọ ndị dị otu ahụ bụ ndị anyị bịara ka anyị gbapụta ha so that ka ha nwa na onwe ha wee nwee ike ibi ndụ wee fụ their own dream ihe ha chere n'echiche agwara m ọnụ si ụnụ na nsọ ala bụ ndị agha nke Chukwu uche na egwuregwu ọ bụghị egwuregwu nwanne ọ bụrụ egwuregwu is not a joke ndị agha bụ ndị agha kwere na nsọ ala Igbo they will live to see their dream and ndị agha na-abụkwa ha anụ ndị agha ụkwa n'ala Igbo adịghị mma all of them will die and see their own graveyard
because mmadụ ịdị ndụ ọdị ndụ ọnwụ ka mma, ọnwụ karị onye ọdị ndụ ọnwụ ka mma, nke ahụ abụrụ ndụ ka ịdị. Ịghọtago? Ọdị ndụ ọnwụ ka mma abụghị ndụ, because ndị Igbo na-asị onye ọdị ndụ ọnwụ ka mma ka ọ dị. Ndị Igbo nwere ihe a na-akpọ omume. Omume dị ụzọ ịnọ: ịgọ mmụọ, ịkwa ozu, ịjụ ogu na ịgọ ọfọ. Ịjụ ogu na ọfọ dị n'ofu okwu, that is 11. Ịghọtago? 11. Then nke ọzọ na-esitere ịwa ọjị. Omume anọ a bụ omume mmadụ. Ndị Igbo ji wee sị gị na ị na-eme ka ozu a na-akwa gị akwa. A ga-akwa gị akwa, ọ bụghị mgbe ị nwụrụ anwụ ka a na-akwa. A na-akwa mmadụ ma amụọ ya, amụọ mmadụ amụọ, ọ na-ebe akwa. Ọ mgbe a na-akwa ozu, ọ bụghị mgbe ọ nwụrụ anwụ. Ihe a na-eme mgbe ọ nwụrụ anwụ bụ ceremony of the death, ceremony of ịkwa ozu. Ihe ahụ na-akpọ birthday, ihe ahụ a na-akpọ birthday, onye bụ oriri ịkwa ozu. Mgbe ọ nwụrụ anwụ, mgbe ọ nwụrụ anwụ bụ ceremony to educate the living, to talk about the story of the man mgbe ọ dị ndụ. So the ceremony a na-eme wụ to ceremony ka e nwee ike ịkọwa ndụ onye a biri mgbe ọ dị ndụ. Actually, unu afụhụ na a na-eweta keeki desa for ndị modern days. Nwatakịrị aha were mma waa the keeki. Ịghọtago? Were mma waa the keeki. Kedu ihe keeki a signifying na nwatakịrị anụnwa iwere mma gbuwaa ya? Kedu ihe mma mepụtara? Kedu ihe nwatakịrị a ji were mma wee gbuwaa ya? So onye nwa bụ ihe a na-ekwu maka ya, ọ bụghị jọsụ. Ịma na a na-ekwu maka kọlchọ a, ndị mmadụ che na kọlchọ amaghị m ihe ha na-eche eche. Ịghọtago? I don't know. Mụnwa na onwe m amaghị m ihe ha na-eche, because ọnwụ na ndị mmadụ ma ihe ha na-eche, nwanne gị nwa personally, because ndụ bụ gonwa jie. Ịghọtago? Ị gaghị, ị kwesịghị ị na-ata ahụhụ, because ọnwụ na oke nna gị oke kwuru oke edebere ọnya, oke ruo n'ọnya, ọnya ma ya. Ịghọtago? Just were godo aka gị ma analyze ihe mere ọnya ahụ. Ọ were godo key kwụnye n'ọnụ ụzọ, were key kwụnye n'ọnụ ụzọ, gbachie the key. If all the in-lock of that key, if here, mana iji the key gbachiri the thing, mana in-lock ebe isi gbachie dị ụzọ bụ n'ime ka ọ dị, mana iji the key n'ilo gbachie. Ị gabazie ebe ị na-aga, the house is locked. Ị gbachiri the house, wụkwa inside ka ị gbachiri ya, mana iji the key n'ilo gbachie. Ama mbe gọtara na go. Iji the key, mana ị gbachiri ụzọ. If you the in-lock, no, if you the in-lock, mana iji the key gbachie the in-lock. So ihe nna-achọ ịgwa gị bụ na ọ ngụnwa ji the key, eji wee sị gị na oge ijiji jide mma onye wanyere orie. Ijiji jide mma onye wanyere orie, ọ bụ nke ji the key ọnụ ụzọ gị, nke gbachiri ya. You lock the door. Onwe onye gbachiri ya, ngwa gbachiri the key, jiwa ji the key gbachie ya. So ọ na ị create a society or identity, because now nwere direction, all of you will go inside ocean and die and drown off. I don't care whatever you call your name. Ọsọ gị kpọkwa ya Igbo, ọsọ gị kpọọ ya America, kpọọ ya England, as long as na-enweghị any map, enweghị any GPS iji enwere destination. All of you are going to lagoon in Lagos and drown. Simple, period. Even individually, ijighi map, you are going into lagoon. Even a race, ijighi map, you are going into lagoon. Pure truth. Because ị gbachie dị ụzọ, ị lock ya. Because n'ime inside you, n'ime gị now, mmụọ aha nọ n'ime gị is life, left hand and right hand. Ọ dị ebe a. Nke a bụ ime, akpọrọ ya ikpe. Nke a bụ iru, akpọrọ ya nri, aka ndị na aka ekpe. So they must work in balance, the two. But ọwụ na ị were disi aka nri gị with your character ị na-ebi na ndụ ị na-ebi gbachie dị aka ekpe, nwanne ị ga-ezukọ ijiji. Ị ga-ezu ijiji because ọ bụ ngị nwanyere ihe na-esi gị. Because onweghị mgbe ị pụtara ụwa, people can never force you.
ọnwụ ngụnwa na-asị na afa gị Igbo nọ nso, afa gị Igbo Okeke, ahụ m onye Igbo, ahụ m onye Hausa, ahụ m onye Yoruba. You said it. Onweghị onye si gị force gị si gị kwuo na Igbo onye Igbo. Nobody force you. Even though na the system mere gị onye Igbo, of course yes, mana enweghị onye bịara mmanya gị egbe n'onu na sị gị ị ga-ekwuri na Igbo onye Igbo. No, you proudly say that na Igbo onye Igbo, dị proud na-ekwu ya. Nobody tell you to say. So kedu isi intention, ka esi your intention iji wee wuru onye Igbo ahụ? Get the reason, because una man life is more deeper than you think. Because I am more cultural education, I say na life is a joke. One life is not a joke. Everything I need to take it literally, but at the end of the day, the consequence of these things, we see them every day. Life is not literal. Now one even as so deeper, ngwa negota anya na everywhere. Ndị pastor na-emezi mmadụ osi n'ọnwụ binie. Nna those things ihe make sense. Every food you eat, you must kill them to eat them. From herb to animals, anything ọ bụla ị na-eri na-egbu ya egbu. So why did this man wake up a dead? For what? What reason? Kedu ihe o mean? To do what? Mmadụ ga-eyiri akwa uwe mwụda n'ụlọ ụka, giving glory to a man. What about the God? Father, ị na-akpọ ya father, ị na-akpọ ya pastor, my daddy. Are you giving glory to the God, or are you giving glory to this man, pastor or father? Who do you worship exactly? If a pastor ga-ekpọ isi naanị, dere pastor. If a father ga-ekpọ father dị 10 years or 20 years, if agadi nwaanyị or agadi nwoke dị 100 years, ọ na-akpọ ya father. Father onye? Father is your nna gị. Ị maghị onye bụ nna gị. Pastor bụ your guidance, your guide. Ị maghị onye bụ your guide. Don't know who guide you. Nsogbu adịghị, this man will guide you, but you will end up in lagoon. You got to, because mụnwa na onwe m enweghị ike otu mbụ nọ nso na-aga apụta echi asị gị na God calls me. You got to go. You believe in me. Nwanna ọ bụ na m amaghị ebe m na-eje, all of you following me, you will go into lagoon. Ọkwụrụma. All of you, that is exactly what father or pastor means. If you believe in this pastor and this pastor amaghị ebe ọ na-eje, all of you are going into lagoon. Because this pastor is using a book wrote by a Western world. This pastor ma ihe dị n'ime akwụkwọ. That is the case. Had it been that this pastor ma ihe dị n'ime akwụkwọ, his approach will be different. You got to approach ya ga-adị different, or father or whatever, because exactly ọ bụghị ihe ahụ a na-akụziri ndị mmadụ dị n'ime akwụkwọ ahụ anyway. Because human being is a spirit. Ihe ọ bụla ị gwara ya, he will believe. He will, as long as ọ maghị or he don't know. As long as he don't know, he will believe it, because ọ mara. That is why ndị na-akụzi nkụzi should be careful, because these people ndị amara, they will believe because I know what I'm saying. Ọ bụrụ na ị maghị, ị ga-ebelieve because you don't know. Nke ndị aka na nke ndị aka ma the worst one were those who rejected the system in them without replacing it. Their own will be worse. They become mad. You got to go. Ndị nke ha ga-aka njọ, those people who reject their religion without having another one. Their own will be worst, because religion is a program. Never what you think, because you are frustrated, you are angry. Yes, but that is not the case. The case here is there is a program a na-akpọ ume in your system, in your body, in your brain, that runs your daily life. These things, every developed world knows it. That's why Africa never move an inch, because they lost and then refused to learn. Simple. Onye furu efu na-achọghọ ime ụzọ ebe o si ana, is just busy acquiring wealth after wealth. Paper, ordinary akwụkwọ bread. Ordinary akwụkwọ bread. Ego, who give value to the money? Who make value? Who say that this is $100? Who said so? China is an independent country. America is independent country. So kedu onye ga-choose among the both? Kedu onye ga-choose value of yen to American dollars? Kedu onye ga-choose value of dollar to Chinese yen or European money? Onye ga-choose?
You got that? So all those things, even though ihe na-eme bụ trade by barter, trade by barter, so but because you don't have bread, ị nwere akwụkwọ bread, then you were akwụkwọ bread nye onye ahụ, onye gị bread, finish, that's what you do. Ọ ihe na-akpọ ego, ihe a ka ị ga-eji wee nwụọ. This is why you die of akwụkwọ bread. Onweghị onye si ga-achụ na akwụkwọ bread nwanne, mana o ji ncha asa ahụ mara onwe ya. Simple. The most important thing in you is your life. Bụrụ isi gị. Onye dị ndụ ga-afụ ihe ọma. So that much longer you live, the much more you learn. Much more you will learn, the longer you live. Ị gaa na developed countries, the rich men na-anya bicycle. That's to show you that na these people, how they educated, ha nwere ụbụrụ. Ndị nwere ego na-anya bicycle na-aga n'iro na-aba public transport. Go and do your own research. But gaa na ebe poor people, gaa na poor countries, onye nwee ike igotenwu machine, ịfụ ya ka ọ na-eko, ụgbọgụrụ, ịhụ ya ka ọ na-eko, ụgbọgụrụ, just no grow new canvas. Canvas ya dị clean. Ịgafe ya na ahụ ka ọ pịa gị aka ntị, ị chọrọ isite na ya canvas ya ọ zụrụ ọfụrụ. Ịghọtago? But ị gaa na developed country, ị ga-afụ onye nwere private jet, ọ baa na public train. Go and do your own research. Ihe na ọ bụla asị, if you like, go and do your own research. Ịghọtago? Ka ịghọta ma ihe anyị bụ eziokwu ma asị. So ihe anyị na-agwa ụnụ, ihe anyị ji ekwu maka nsọ ala, mgbe m na-ebido ihe a, etinyere m Mike Ejeagha ji aka ya ji ọnụ ya kpọrọ onye akamụ sị na ihe nna nna anyị ha biri nsọ ala ka nka. Ha nwee mgbe ọ sị gị na ha biri omenala ma ha biri ọdịnala. No. You got to go? No. Ọ bụghị na enweghị ihe na-akpọ omenala, ọ bụghị enweghị ihe na-akpọ ọdịnala. Enwere. Yes, of course, enwere omenala, which is the religion, which is the decree of the religion. Nwa ọdịnala, which is the religion. Of course, mana mmadụ agaghị asị na ya bụ religion. Ị bụghị religion, because religion is to unite you between you and the verse. You got to. But nsọ ala is your kedu ihe ịbụ? Kedu ihe ịbụ? Ị were policeman, ka ị were military man, ka ị were minister, kedu ihe ịbụ? What are you? Ị gaghị asị abụ religion. No, because ọdịnala is a religion. Omenala is a decree of the religion. Isi omume gị n'ala, your character here. But kedu ihe ịbụzi? That is the question. Because ị ga-choose identity. That's why you say na ị gaghị asị you are praying for God without a name. Because what is the name of the God? Because God is not a name. God is the most high. What is the name of the God you call? So ndị nwa na onwe gị, ọ bụrụ na ị nwere a duty, how can God call you for duty? How? What is your duty? Ị ga-enwe a post na of office post na before ekwuonu ma ga-enye gị ọkụ ma ị ga-enwe n'ọrụ asị mmadụ ji ịchọ ọrụ asị na enwere profession. What is your profession? Kwa ihe a na-ajụ mmadụ, a na-ajụ ya oge ọbụla. What is your profession? Kedu ihe your profession? Before ekwubezi na ga sign nne gị for profession na. You got that? So that ọ bụ ihe a na-akọwa maka ya. Ndị be anyị adịghị na too outrageous or too pompous or na amaghịkwa m, ọ dịkwa clear side ebe anyị nọ anyway. So ndị be anyị na-adịba too forward. Nwanne enweghị onye o nwere ebe anyị nọ, onweghị onye ji no. Ọ bụ ihe anyị bịara ebe a. Ihe anyị bịara ebe a bụ to rescue those ones ignorant. Ọkwa ndị ọdozu ndị feeling ha ma. No, the ignorant one, ndị aha na-ama ha chọrọ ịma na ọ bụ ndị anyị bịara to rescue. Nta na akara anyị nke anyị ji anyị achọ nwanne. I don't want any conflict ideology. Personally for me, I don't want it. Enwere ihe m ji eme. Also kwa ya na-atọ ka sugar, I don't need it. Enwere conflict mind. Ihe nwere my mind engine na-arọ n'ime bụ nsọ ala period. All those ones na-akụ na-akọrọ onwe me, I don't care. Amaghị m ihe na-akụ because nwanne ihe a virus for you don't know. It's a virus because nwanne ịfụrụ mkpụrụ osisi na-epu epu n'elu,
ị na-ene nkwuo isi anya maka enweghị mkpụrụ ya. How can you know the tree? Ị maghị mkpụrụ ya mana ịma osisi ya. Mba, ị ga-amarịrị the seed to know osisi ahụ. Ohe ọsọkwa ya na-atọ, ọsọkwa if ụga dechasị everything ọ na-atọ. Nwanne, ihe na-atọ ụtọ na-egbu egbu. Ọ bụrụ na ọ bụghị nsọ ala, because nsọ ala nwere ihe a na-akpọ edemede n'Igbo. Gịnị bụ edemede n'Igbo? Gịnị bụ ọnụọgụ n'Igbo? That is the case. N'akwụkwọ nta na akara anyị nwere edemede. Because edemede abụghị jos ị na-anụ maka edemede. Gịnị bụ edemede? Ọ bụ Igbo ka asụ. Gịnị bụ ọnụọgụ n'Igbo? Ịma na ọnụọgụ na ọnụọgụ wọfrọnt okwu ofu ihe kwema. Okwunu mana ọnụọgụ na ọnụọgụ bụ ofu ihe. Okwunu mana edemede na temptation bụ ofu ihe. Ọ na edemede. Okwunu na temptation na edemede bụ ofu ihe. So ọ bụrụ na ị maghị Igbo, nwanne ịghọta ihe a na-akọ. Because onweghị ka ị ga-esi wee zụnwe ụmụazị. Because you are dealing with the spirit. You are dealing with spirit. Human being with spirit. You are dealing with spirit. If you don't know this spirit, you cannot deal with them. You gaghị emenwe. You got to go. Oh, just you na Facebook na-ede nonsense. You are just wasting your time. You dey waste your time. You must master this spirit whichever way. If you master them, then you begin to code this information into them. One day you bịara for your own good, nothing more, nothing else. Life is yours. Ọ nwere ihe gbasara m. Ọ bụ ngwa ngwa ndụ gị. But ọ bụrụ na m nwa na onwe m na if I see you, ọ bụrụ na m fụ gị ka ị na-eme ọfụma, m ga-adị happy. M fụ gị kwesịrị ịta ahụhụ, kwụsị ibe akwa, bara onwe gị uru. Obi aṅụrị ga na-akpa m. Because onweghị m fụ gị ka ị na-ata ahụhụ, nwe uru ọ bara m. Na m fụrụ gị onye ojii na-ata ahụhụ ma onye Igbo na mba kekwe na nwe uru ọ bara m. I get nothing. But ọ bụrụ na ị sị na ị dị arrogant, you refuse to learn, enwere ihe m ji ga-eme. Because at the end of the day you will hurt me. Because onwe uru ị ga-abara m. Ọ bụrụ na if you hate me, I stay away from you because you hate me. Ịghọta kedu ihe mmadụ na-eme wit onye kpọrọ ya asị? Isi ịdọkata isi ọgwụkwuo isi ka asị a ga-egbu ya ọnọdụ. Isi mmadụ na ị ga-egbu onye ahụ achara gị. Simple. Ịghọta, that is pure life. Ma a na-ekwu ya ụta ndị mmadụ eche na a na-egwu egwu. Nwanne, we are not joking. Ihe anyị wụ ndị nsọ ala. Ihe ọ bụla anyị fọrọ tret anyị efopịa ata. Anyị fụ ata n'ime ugbo anyị bụ efopịa. Period. The same thing na-eme ọkụkọ ahụ, ihe ahụ ị na-eme ọkụkọ bụ agụ ụgwọ gị. Ọ ihe anyị ga-eme gị. Ịghọta, ihe ahụ ị na-eme ọkụkọ ma agụ ụgwọ gị, because anyị nwa bụ ndị nke Chukwu, agha Chukwu ka anyị na-ebu. Anyị na-ebu agha Chukwu. Ọ bụrụ na ala Igbo adịghị mma in peace, we bring in pieces. Ịghọta, because ihe anyị chọrọ ka ala Igbo dị mma. That is what ihe anyị ga-agwa ụmụ anyị bụ destiny. Ihe na-agwa gị na ihe anyị ga-agwa our children, this land must be purified, whether good or bad. This land must clean and worship the most high, whether good or bad. Onye achọghịzi nyakwara ngwongwo onye chọkwa anụnụ, because onweghị ka ụmụaka anyị ga-esi wee nwụ na mmiri na-aga Mediterranean Sea. No, we must make this land become the Europe. Anyị ga-eme ana ka ọ bụrụ America, so our children will not commit suicide in the desert ebe ha na-eje. Anyị ga-emeri this land to be good, ka ihe kwụsịrị ime ya. Then we tell our children, this is your ọgụ gị we here, this is your fight. Dekwa ihe ị ga-anụ ọgụ ya, ọ bụghị nonsense. You got to go. This is your duty and you must face this duty. So that mgbe the western world na-ebido go and check onye ọbụla ru 18 years must go into army. Judge West. If you ru 18 years ị ga-serve ọdịna ndị Igbo na-aba mmanwụ mgbe ndị ochie. All those things ojara atịrị ma ọ na-ama. O nwere age ị ga-eme iruo ịba ekpe ma o nwere that some side ị ga-anọ. Nwee side ị ga-ebe bụrụ iruo ịba mmanwụ. Enwere egwu a na-agụ. Ụmụntị bayo ka anyị jenu ka anyị na ya anaghị achọ okwu, ka anyị jenu ka anyị na onye bụ ụzọ chọọ anyụ, ka anyị jenu ka anyị na ya eme ya ọfụnanya. Ọkpankụ kpara akịrị gba onye chọọ ọhụnanya, ọkpankụ kpara akịrị gba onye chọọ ọhụnanya. Ihe ọ bụ egwu, gịnị ka ihe ọ na-akọ?
egwu gịnị bụ ya onye bụ egwu mmọnwụ ka m na-agụ ọkpa nke ụkpara akịrị ịgba onye chọọ onye akpa na nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ ihe a bụ egwu mmọnwụ o kedu ihe ọ pụtara ifuge Ghana the whole developing nation this is what you hear every day and see every day. Ọwụ na somebody bịa na your border to kill you and you run away with coward. Ihe a bụ ihe ị ga-agwa nwa gị and you must behave as so. You must behave as such. Ndị Igbo ọgụ bịara nwoke anọghị anọ ọ bụrụ onye ụjọ. Ọgụ bịara nwoke anọghị anọ bụrụ njọ. Nwanne ọkọ nkọba anyị anaghị achọ okwu onye bụ ụzọ chọọ anyị ka anyị jenu ka anyị na ya eme ya ọfụ n'anya. Nwanne the last man living you are. Ọwụ na ịkwụsị enemy in your front in your border kedu ebe ị ga-akwụsị nwe kedu ebe ị ga-akwụsị nwe dị enemy ọ bụ na ịkwụsị nwe na your border ọ because ị hapụrụ these things important thing ị ga na-achọ ihe ọzọ then you were a victim. Ị hapụrụ these things dị important because ụmụ gị ga-amaragodo eziokwu amara ha ụmụ gị mara eziokwu amara ha denu ha ga-ebi ndụ n'ime mmụọ na eziokwu. Nwanne e hụrụ ana ahụ ịfụrụ anaghị mmụọ ka ọ bụ the same spirit nọ gị n'ime nọ na-adị ana ahụ ya ji eme itinye mkpụrụ osisi na opuo ya mere ndị Igbo ji eme were amụọ nwa were otu bie nye na ya mere eji wesị gị na obi bụ ala ọ bụrụ na ana ahụ ị na-eme nsọ ala m gwara gị na ị na-anụ ọgụ nke Chukwu nwanne quote me right any day ọbụla ị found this thing error never you believe in it I said ihe ọbụla ị chọrọ ị ga-enwe ọwụ na your duty is to defend this land your duty is to defend your stomach and your pocket that's why you fail. Your duty is not to defend the land that's why they take them ị na-ahụ ndị na-aṅụ iyi ha edebe aka ha n'elu kwụba aka gị ọtọ aka ndị ọtọ. Kedu ihe Hitler white supremacy na-eme aka nri ha ka ha na-ewenye elu debe their palm open to the sun. Onye ọbụla na-eteke out of office ọ na-ewenye aka nri elu nna gị esi gị kwụba aka gị ọtọ. Before these people let this thing anyị amachago ihe ọ pụtara code way into our system children gwa ha kwụba aka gị nwanne ịkwụba aka gị ọtọ enweghị any force because you are the force enweghị any force ga-emeri nwunye but ọwụ na ịdị busy occupy your mind with hatred nwanne ịchụpụgo onwe gị n'ụgbọ maka na ọ chụpụrụ onwe ya n'ụgbọ si n'ụgbọ elu ya. Fight abụghị aba ọ bụghị maka fight ị na-anụ fight nwanne inside your body enwere bacteria na-achọ ka o gbuo ike nwụọ nwee ndị na-achọ ka ọ dobe gị ndụ defend ya ka dị ndụ. Yes, because fight is normal already is original to life. A sị gị na there was war in heaven ị na-ahụ ka mmiri na-achọ izo iwe egbe n'igwe gbaa gịnị ka ọ bụ ọwụ na egbe n'igwe agbasịa mmiri ezo out of chaos come order. Out of chaos come order. After egbe n'igwe thunder and lightning mmiri ezo mmiri zosia nni adapụo. Okay, so all these things will natural process all natural law. If we to know anything don't be afraid of anything but ijekwana were ihe na-abụ nke gị ịgotago but nke ahụ bụ nke gị don't give it away never ịgotago never but ị ga-amanụ ka ị ga-esi wee mee you must know how to master these things your problem so that ka ị mara ka ị ga-esi solve ya. Oh just problem life no onwe is a problem because amụrụ mmadụ in a place enwere different ideology different people different race is a competition already. That's why ị mụọ nwa ịkwa ya akwa ịkwa dị ozu ị ga-akwa dị ozu akwa ịkpachi ya akwachi dochie ya ọwụ na adụchie dị ozu adụchie denụ anyị adị n'igwe a sị na ayiri n'igwe ọ dị mma
nwanne anyị n'igwe ọ dị mma. Ọ bụrụ na anyị yiri n'igwe nwanne, I can tell you nsọ ala we can push. Anyị ga-epush dị obodo push onye nwere ike, ala Igbo nwere ike irute Somalia. Ịghọtago? Ma ọ bụrụ na iyiri n'igwe iwu eru uru soja antị ha gbara otu a ha eburu ọchịcha, ha bugidere ọchịcha bugide buru n'ọnụ ụzọ ha, ọ gaghị abanwu ebe ha dọsa ya pieces ya eburuzie one by one bịara be ha. Ịghọtago? But you must be mentally one. You must be mentally one. Simple. Ọ wee ebe a ka nsogbu ụjọ na brain ka nsogbu inwe ha na conflicted mind. Ịbago na akụkọ, you will become a weak man. Weak go. That's why I do say na Tower of Babel. They are building Tower of Babel. Ka ihe mere mgbe ahụ na build your mortal mind, the spiritual mind cut it off, because ihe na build your mortal mind is self-interest. Self-interest, you will fall. But all na if you lay the interest on the land, you can never fail, because there must be a generation ga-abịa try to copy and to complete that your journey. You got that? There must be a generation. Oh, when you succeed, people must come to follow that journey, as long as that the journey of the land ebe ahụ nọ n'ime. But ọkwa nọ nke mgbanana those politicians before us now chọrọ their pocket. Who remember them? Who remember them? How many politicians in Nigeria ka remember ka echetara? Amaghị m ndụ. Enwechara ndị dị ndụ sef anaghị echeta sef. Many of them dị ndụ, nobody remember them. Ihe a na-anụ one day asịrịfụ ọnwụọna ka ha aga. Nothing. You got to go. So ihe anyị na-ekwu maka ya wụ, use this advantage of spiritual force. Use them. You are a spirit. Associate yourself with a spirit. Give the spirit a name. Because if not, it can never answer you unless you call. You call, you must call a name. Ị ga-akpọ afa. Ịghọta gị kpọọ ya afa ọza gị. Then ndị nwa na oge as a human being, ị ga-anarakwan post. Kedu ihe ọkwa gị? Kedu ihe ị na-arụ? Ịghọta gị? So anyị nwasị na anyị wụ ndị nsọ ala. Anyị nwa wụ ndị nsọ ala. Anyị nwa deserve a holy land. Anyị nwa wụ ndị bi na holy land. And kedu ihe ndị bi na holy land na-arụ to make sure that this land is clean? You got to go. This land is clean. Anyị ga-adị ọcha, a ga-asa ya asa, clean ya ọ na-acha ọcha ma mma. You got to. So ihe anyị na-ekwu maka ya. Ọ bụghị because of na anyị sị na anyị bụ ndị nsọ ala, ndị mmadụ amaghị ihe anyị na-akọ na anyị bụ ndị nsọ ala. Nwanne, nsọ ala bụ a holy place dị asọ. Ebe anyị chọrọ ibi na holy place dị asọ, anyị ga-arụkwana ya. You got to go rụwa ya, rụpụta ya ọfụma. Anyị believe na this government of government. No. Anyị ga-enwe our own government in future. Also I take 100 million years, we don't care. Also I take 200 million years, we don't care. At the end of the day, the destination of anyị nwe our place with our own ruler. You got to onye our own intention. So first of all, ọ bụrụ na anyị finish here with nsọ ala anyị, you got to go make sure na anyị abụchara temple anyị na ala Igbo niile, megasịa ịmụ ihe anyị kwesịrị ime. Then all the whole children coming after us, all of them, onye ọbụla buru nonsense bịa hie ebuso ya agha. Onye ọbụla bụ nonsense bịa hie ebuso ya agha. You got to go. That is otu a ka a ga-esi wee zụọ ụmụ anyị. You got to. And ị na-agbagote ha ana nwere eji ị ga-emeru ha ana ịba mmụọ. You got to go. Ịba mmụọ. So ọ bụ ndị agha bara mmụọ, ọha nwa ga-ama ihe na-eme n'obodo. Ọ n'ime ọha maka na-ekwu ihe na-eme na mgbe o ji eme. Ọ bụghị anyị nwazi, because anyị nwa na onwe anyị mgbe aha enwere ka anyị ka na nka na ya anọghọzi n'ihe a na-eme. Mana ụmụazị aha bara mmụọ, ọha nwa bụ ndị na-afụ n'ife afụ na nzuzo, because ị na-akpọ ha CIA. Gịnị bụ CIA? Secret Investigation Department. Na ndị CID, Secret Investigation Department. Gịnị bụ CIA? Secret Service. Okay? All these things wụ na ihe nna nna gị mere ka ha si wee kọpịa ya, mezie elevate in a maximum higher level. Ọ bụrụ na e nwere something dị different, ọ bụrụ na ị gaghị eme nwunye,
all these things are free something you can do in your house, in your society, anything, anywhere you can do them. Ọwụghị just because ihe mere bụ na anyị dị arrogant. Anyị dị arrogant, and the arrogant enweghị uru na-abara anyị. The problem bụ na not only that anyị dị arrogant, anyị enweghị any benefit in this our attitude. We don't benefit anything. Mmadụ ị na-eme ihe na-aghọ ya ahịa, ka ewu dị nonsense bụ that. Mmadụ ime ihe na-aghọ ya ahịa, ihe ị mere sọ ịzụrụ ahịa mana na ahịa aghọ gị, ị ka na-azụkwa dịtin. Ka ihe na-azụrụ ahịa na-ahụ gị ahịa. Mmadụ ekwesịghị ịzụ ahịa na-aghọ ya ahịa ụmụ ibe. No, ịzụrụ ahịa mbụ ọghọghị ahịa, si ebe ahụ pụta zụọ ahịa ọzọ. But ị gaghị azụ ahịa ọghọghị ahịa ka na-azụkwa disentịn na-azụkwa disentịn until ego iji azụ ahịa agwụ, maazị ihe nke ị ga-azụ. Ị ga-azụgide zụgide ego iji azụ ahịa agwụ, ma ihe ị ga-emezi. Mba, ọ bụghị nwanne, ọ bụghị otu ahụ. Number one, before you can open the because ịgbachigo dị ụzọ, ka eke ị ga-esi agbaghe dị ụzọ, ị ga-apụtagodi na nsọ ala, enye gị program ịghọtago, ga na-arụ ọnụgoro your mind. Hapụ all these things a na-akọ na Facebook, read them, ghara ha ịnenecha ya enwe nke dị gị mma, idesa na ahụ ka aka na absorb. Desagodi na ahụ tụfuo ndị ọzọ, jizie nnọọ nwayọ. Ọwụ na ọ dị gị mma someday sometime, use them. Ọkwa na just something you believe, okene uru ọ bara gị datin iwere datin ịfụ na Facebook because ịma ha ị chọrọ ịma, but those things is irrelevant. Ọ dị irrelevant to your spirit. Ihe ahụ just flash is like ịfụrụ flash ka ma ịfụrụ asa mana mma na street nna nekwa asa nka amakwa asa. Okay, after ọ masịrị mma, yes of course, gịnị mezie ị ga-ebu ya ana? Mba. Then why did you absorb those things? Ịfụrụ asa onwe na nwaanyị ọbụla ịfụrụ ka ibu ana ya, nwaanyị ọbụla ịfụrụ ka ibu ana ụlọ gị, biko moto ọbụla ịfụrụ ka ibu ana, mba. Then ka ihe na-akọzikwa na ị gaa na Facebook ikpokọrọ nọnsensị gaghị n'obi gị, buru n'uche gị na-akpagharị, buru n'isi gị, mba. Na gosia ya, igosia ya nefuo anya, inesia nwaanyị ahụ anya nefuo anya, because ị gaghị ebunwu ha niile ala. Ọwụ na echikọrọ ihe niile efu na Facebook asị eziokwu, nwanne itipiana. Believe me, itipiago, because you become unstable man, highest on level. You got that? So now ihe anyị nwe na onwe anyị ji wee dịrị happy, dịrị stable bụ na because we only nsọ ala ka anyị ma. Nsọ ala because enweghịzi ihe ọzọ, as long as na because nsọ ala is an institution on its own. Because unu gee ntị, unu ga-afụ na anyị ji ebido egwu a na nne nna nna anyị ha nsọ ala ka ha biri wee ka nka. So ọwụ na ihe ọbụla m fụrụ nga na nsọ ala wee ya ọ bụ na ọbanye ha, because nsọ ala ma art, ihe ndị past people na-akpọ ma art, ndị Egypt ma ndị ha ịghọtago. Itinye na the scale, ọwụ na onweghị ebe ọ bara, nwanne wepụ ya, onweghị uru ọ bara. Ọzọkwa ya na-agba tọọ ụtọ, a sị na ọkụkọ ọcha mara mma n'ugbere, ọkụkọ ọcha mara mma n'ugbere. I were ya bata na nsọ ala, enweghị ebe ị ga-etinye ya, nwanne gafee onye, enweghị uru ọ bara. Ịghọtago? The only image of God bụ gonwa. Ọsọkwa image ha see, ihe ọbụla a chọrọ ha see is nothing. The image of God is you, nothing more. Ọsọkwa na-aga ese gịnị ka a na-ese? They give God the image. Nwa bekee does not give God any image. Jesus Christ is not image of God. Jesus Christ is not image of God. Jesus Christ bụ because enwere ihe ndị Igbo na-akpọ edemede bụ ese. Ọwụ na ị chọrọ ịkụziri mmadụ something, you must tell the person who the person is, kedu obodo o si. So all the movie, the Christ in movie represent, they are talking about a particular story. So they give the story at image ha nyere ya. Ọwụ image of God, image of the story. Jesus Christ bụ image of a story. So because ọwụ na ị na-agwa mmadụ okwu na ịgwa mmadụ about Jesus, ịgwaghị ebe o si, ịgwaghị afa nna ya. Maka mmadụ nwere ike isi, for example, osi iyi ogwugwu aja ala. Okay, Jesus Christ si from Jerusalem, nwee families o si wee pụta,
mma ya mmeri. ịghọta o nwere apostles 12 apostles oke aja na how can somebody believe in it? ime onye ọgwụ ime village osi no. You see, that is why o ji dị easy for people to follow Christ because ha gwara gị sị gị ọ bụ onye ebe a, he is from Judah, his mother is Mary, his father is Joseph. O nwere 12 apostles, Peter, Paul, papa, but it is so lazy to write a story for yourself. Ihe a na-ekwu is a story, then they attach image to the story. Or about God or no God. Na-ege ntị ọfụma. You got to. So the game here is ị gaghị asị mmadụ ogwugwu or ajala without telling those people exactly kedu, because even ịgazie na Juda now ndị na higher level mas na Juda abụghị country ha mana Joseph awụghị a person, they know, but ha juzuru image to represent the story. But nke nwa na onwe gị you are talking about spirit. Ọ asị na ya ukwu mango, kedu kwa ebe mkpụrụ mango aha dị? O nweghị mkpụrụ mana o nwere ukwu. That is ihe na-agwa gị ihe ahụ the wrong information you feel. Why your program is not working properly ihe na-agwa gị na because ọwụ na ị nwere a story you must write an essay about this story. Ọwụ na ị nwere Amadioha you must write the story about Amadioha. Ọwụ just write in Google, no, you must write an essay. Ma eziokwu ma asị o you that one or is your own personal problem, but to mee ka ọ wụrụ essay combine ya with the other books so that ka ọ wụrụ a program. Ime na kọmputa nwere program ara edere kọmputa ede otu a kọmputa efere edere ya ede o just na no kọmputa edere ya ede o wee na-efolo the program ahụ edere ede edechazie ya wee zie program zie ya ọ na-arụzi ọrụ according to that essay. Ọ na-arụzi ọrụ according to the essay. ịghọta so ọ bụghị just ịpụta isi mmadụ aja na ịpụta isi mmadụ Amadioha ịpụta isi mmadụ ihe ogwugwu. That thing will not last much because mmadụ agaghị eme ihe ọ na-ama. Ọwụhụ na ndị Igbo laikiri Igbo gods on all those things. Ọwụhụ na ha laikiri ya but ha amaghị na ihe ọ bụ na they don't know what it is. Mmadụ ọ ga-eme ihe ọ na-atụ ha ụjọ na because ha mara ihe ọ. That is why in Islam ha nwere akwụkwọ edere Muhammad from where? From Medina. Ke ihe aka ọrụ Muhammad is this and that. Jesus Christ gede aka ọrụ ya na ihe ọ na-arụ ọ na-epreachiri ndị mmadụ. Muhammad, Buddha, go and read Buddha nwekwere his hometown nwekwa aka ọrụ Buddha na-arụ. O nwere ihe ọ mmadụ. So all these people they represent the story. Nke gị agwa ga-agba isi mba mekwe na-eme isi mba chakwa n'ụzọ isi mba na-ekwuchi mmadụ ntị everywhere. So onweghị mgbe ị ga-apụta gwa ndị mmadụ si ha na ihe abụ your God without giving an explanation. Human beings are not like that. They cannot take it. Only few people can take it, but only some people may take it, but ndị isi dị mma agaghị ewe ya. Ndị isi akpakọrọ ọnụ ga-ama na onye na-akọtu. Onye isi dị mma ga-ama na ị na-akọtu. 90% of ndị Igbo mana ọgba aghara dị na that foreign religion. They know. But onweghị something to crush that foreign religion and replace it with something superior. There is none. Because ị ga-agwa m na ihe na-atọ ụtọ, ịgwa m ihe ọ na-atọ ka ya. Ị gaghị asị m na this Christ is not true without proving it to me. It's a program running inside me. So ọ na m believe ihe ị na-ekwu na ọkwa nna asị at the end of the day who will bear the consequence more. You got to, so that is why your people, ọ na your people like foreign, no, all program eji wee zụ ha and now it's too late and most of them are go na asị but ihu na ọ nwere but so ọwụzie na if you want to rescue them nsogbu adịghị. Hapụzie otu ahụ si wee dị wetezie the new food na-enyezi ha dị nni na-enye dị nni small at the end of the day the old one begin to
die off, the new one begin to give fruit. That is what thunder, lightning, mmiri ozuzo and the new opupu. Eke, Orie, Afọ, Nkwọ with 3 seasons. Ọkọchị, udu mmiri, nkọchị, udu mmiri and ụgụrụ. That is 7 in number. You got to go. So what about talking about past. Nwanne nwa nwụrụ anwụ anwụọna. Nwa nwụrụ anwụ anwụọna. Kedu ihe a ga-eme? Nwa na-eku nwa ọ ga-alaba ka ọ ga-eche ka amụ ọzọ. You got to. So ihe anyị ga-eme na abụ ọ bụghịzi na nwanne omego na omego. Kedu ihe anyị ga-eme kịta? Solution to the problem ka na-ekwu maka ya. What are we going to do? Oh, just talking about ihe mere eme, ihe mere eme, ihe mere eme. There is no smoke without fire. Ihe mere eme agbachie na dị ụzọ. How do we open the door now? That is the case. Kedu ka anyị ga-esi emepe dị ụzọ? That is where nsọ ala came in. So because anyị gwa na onwe anyị ji the information of the old and new. Anyị ji the ancestors jidekwe nke kịta. Ihe anyị nidiziri bụ na iwerezi the food. Ndị Igbo sị gị asa atọ, asọ atọkwana, asaghị atọkwana, asa clean ifree, asọ the same thing. Ichenji etonu ọwụrụ asọ ọwụrụ holy, ichenji etonu ọwụrụ asọ ọwụrụ evil, the same thing. Atọ na ọtọ pene, atọ na ọtọ na. So this thing now bụ ihe anyị kwesịrị ịmaster as human being, as ndị Igbo. Ịghọtara? Ọwụ na anyị master these things nwanne, there is no Jupiter, we will ascend. Anyị ga-arị. Ndị Igbo nwere nọmba na 9 ka nọmba kwụsịrị n'ala Igbo. Ifụ na 10 1 and 0, 10 1 plus 0 waya ka ọchịrị ebe a ka a na-akwa ozu. Ịkwa dị ozu akwa, ịkwa dị ozu omuvuo baa na 11. Ịjụọ dị ogu, ọ sị gị jụgbuo dị ogu ajụgbuo before ị na-eri. Ijụgbuo dị ogu, i were ọfọ ya kee ya, ike dị ọfọ, ikezie dị ọfọ ama agba, ike dị ọfọ ama agba, ama agba ha ana, things will change. You got that? So but ndị be anyị ha nwere fake information because the system na-arụ ọrụ n'isi ha bụ that Western biblical system. So all this thing na-ekwu na ọ na-adị ha strange, ha ghọta ihe na akọrịsị because their program ụmụ nsọ ala na-arụ ọrụ n'ime m. So that's why m ji agwa gị ihe na were based on nsọ ala, ọ bụghị based on Bible. So I need him Bible to live, to survive. I don't need it. Mana nke nwana nwoge need the Bible to survive. So I will rescue you because if you use Bible, you gaghị akọwanwu the Bible. You can only understand them literally. Ị ga-aghọta nwe literally, ị gaghị aghọta nwe na deeper one. I can tell you what ogwugwu means. M ga-agwa gị ihe ala means, gwa gị ihe njọkụ pụtara, gwa gị ihe amadioha pụtara, gwa gị ihe abịama pụtara. But ngwa na onwe gị nọ na Western Bible, ị gaghị aghọta nwe. Ị gaghị aghọta nwe. That is the case. Mana ọ bụrụ na ịghọta these things na ịfụ na ọ bụghị that ị na-ebelieve, ị na-eche na onye ahụ ka ọ bụ nwere ihe ọ bụ. Because before anything there was evil, after anything there was evil, before everything there was good, after everything there was good. That is why iji wee nwee ihe ọ bụla ị nwere ịbụ imi na-abụ, eze na-abụ, eze na-enu eze ala, ịghọtago, anya na-abụ, ntị na-abụ, aka na-abụ. Because that is the simple. So ọ dịziri anyị nwa ka anyị nwee a good environment, a good society, a good Igbo, a good ọdịnala Igbo, a good distance. Ụmụ anyị apụọ ndụ. Ọwụ na anyị enweghị distance nwanne, 100 million years time we still have the same. Because onye na-enweghị obe enweghị ọ na-akwafu. Onye na-enweghị obe enweghị ọ na-akwafu. Nwanne bụ na enweghị ihe ịkọrọ, enweghị ihe na-eme expect na season.
enweghị na ọwụ na ị na-ekwugori ị na-eche ka God send the manna from heaven, that means ị kọbeghị ihe akọ bịa fọzikwe. That means next season enweghị ihe na ị ga-eme harvest na ị gaghị eme na harvest. Ndị mmadụ na-ekwu okwu amụọ na atọ ụmụnne before ụnụ a na-ekwu a na-agụ afọ a na-agụ arọ a na-agụ arọ, jụgodo onwe gị ajụjụ. Ndị Igbo na-eri ji n'Ọgọst, ji ọfụ. Na-ege ntị o, because mụ anaghị eme necessary argument. Use your natural science ị na-afụ anya n'ala Igbo. Don't judge based on ndị mmadụ. That if you go to that calendar a na-akụ na Facebook na that Google, number 6 ebe ahụ ha na-eri ji ọfụ, new yam festival. Na-ege ntị o. Then na number 7 ọ sị gị harvest of new yam, not new year. Harvest, not new year. New yam festival, not new year. New yam, new festival, new year. Then why do you say it's February? Na the same akwụkwọ enweghị ebe m gara na the same book unu ji the same datin unu were from Google. N'ime ya ka edere, n'ime ya is there, n'ime ya die ka ọ dị na new yam new festival in the 6th month and in the 7th month you harvest. So, harvest not to okwa feed your new children with new information. Is that not new year, new moon? Then can see ihe mere February then, because you are following that is ihe depụtara. That is ihe we program. You are just following the program. That is not the case, because ịgụ arọ dị iche, ịchụ afọ dị iche, because ị kwesịrị ị na-achụ afọ mgbe ahụ a na-akọ ihe n'anị. Ọwụ na ịkọ ihe n'ime anị, na-ege ntị ọfụma, because mgbe ndị mmadụ ga-akọtu ịkọ ihe n'ime anị, ị na-anya ị ga-afụ na mkpokorie bịa ree, ịchụọ n'afọ ya, ịchụọ na ya, ọ bịa pupụtezie ome ọzọ. Ihe na-agwa gị tru that jee na data akwụkwọ ahụ unu bụ adịmakwu from outside the book, from inside the book. Ọ sị gị na 4th month ọnwa 4 planting the yam. Ị plantera the yam, ịkọ the yam, after ị ga-bọpe dị aja, ị ga-afụ na ahụ ji ahụ erene, ịchụọ na ya kwa ya. Then in the 5th month ji ahụ epupụta ome ahụ onwe ha arụrụ, ọ na-agba like this. Ọkwa agwụ n'ọnwa ahụ, agwụ ahụ mmọnwụ agwụ ka a na-eti na the same akwụkwọ ahụ na ọgwụna na sizi ọnwa agwụna agwụ finish. Then na 6 ji epupụtara unu eriene ji ọfụ new year. That is means ọnwa agwụna unu aba na new year, celebration of the new year on the 7th. Gekwere unu na-akpọzi February then. That means you got adịghị ihe a na-akọ there to start with. You got mgbe nkụzie na this western system na run n'ime anyị adịghị mma. That's why information dị there but you cannot even understand it. Ihe m kwuru ebe a adịghị m anything else. I pulled from the book, from akwụkwọ ahụ ha jikwa na-asị new year. Enweghị m adịrịde. Ihe a bụ ihe dị n'ime akwụkwọ ahụ ka m na-ekwu. Ịghọtago? Chacho ọ na ịgụ arọ. Gịnị bụkwa na ịgụ arọ ka ọ bụ? Gịnị, what is it? What does this mean, ịgụ arọ? Exactly the same thing anyị mere na arụsị. Ịghọtago? Exactly the same thing anyị mere na arụsị. Arụsị bụ transmutation. Anyị change to gods. Arụsị is a stela, ọsọ akara aka. Ọ ya bụ pyramid. Transmutation, to how to transmute something, change nsị mmadụ bụ nsị, how to transmute human mind into a purified recycle, to recycle any waste product. Anyị ahapụzie because science of transmutation is difficult. Alchemy anyị ahapụ ya bụrụzie ihe apịrị apị na-ekwugheri na akọ nonsense akpagharị.
aja na-asị ya aja na-asịghị anya arụ akwụsị arụ abịba. But information ngwagizie gị na ihe na-arụ n'ime gị this western information. That's why you don't even understand your own information because it's there for you. Nna gị debere gị for you to free you from this nonsense. But ndị be anyị no oke oru echi ochekwa onye na-eblame for his own failure. The journey is about transmutation. If you like, you worship idol for next 100 billion years, nothing. If you like, you worship the ROC for next 100 billion years, nothing will change. If you like, you worship God for next 100 billion years, nothing will change. Unless the transmutation, you have the book of transmutation and follow them. As in Tana Akara. Nta is the child, Akara and direction. Finish. You have them, you follow them, then you transmute your mind automatically. If not, you are wasting your time. You are wasting your time. How can I get it after? Because of that Bible cannot redeem. If not, how can you say believe that somebody somewhere will come and do something? No. Natural law is there. So you don't need any natural law is there. Law of cause and effect. Ihe ọ bụla onye kwuru ka ọ ga-agọ. Ime ihe ọjọọ, you will pay off. Ime ihe ọma, you will pay off. Simple. So ọ bụghị about arụ kwụsị, arụ na-abịa. No, how about that? No. Although there is law already. So because they kpọrọ ya aja ana, or they kpọrọ ya ihe nwa. No. Ngenwa with the police and army. You work for these things. You got to go, you work for them. So if you take a duty, then you assign a duty. You start your work. You got to go, you start a work. Now, so I know when then soala, we have signed a duty for the gods. So I need signed a duty for the gods. Like mgbe ndị ochie otesi nwe osu, nwe ume, nwe nda, nwe njọkụ, nwe ihe niile. Yes, the same thing. So I know when then soala. Finish. Anyị bịara ịza iro, anyị na-aza iro, we clean the house. That's why I na-eme about to clean the house. So if we clean the mind, automatically the land will be clean. Ihe anyị chọrọ ịzụwa ụmụazị. Okenye difficult to train. Okenye bịara ahụ ịzụ. That is why you want physical police and physical army to put the okenye in prison so that they will have a chance to train the children. You gotta go. So ụmụazị anyị nwụta ga-eti anyị. Anyị ụzọsi ụmụazị anyị, you will bear me witness. The Igbo land will become the champion in Africa. Champion in Africa. Igbo land will become the champion in Africa. One, we don't care. Cross and die, peace and unity. Cross and die, peace and unity. Itinye isi n'ala Igbo agwụọ gị ịba. From Delta to Asaba. Ebe ọ bụla a na-asụ Igbo, itinye isi ebe ahụ, ụmụazị agwụọ gị ịba. Not nonso, not nobody. Ụmụazị ga-agwọ gị ịba, ụmụazị nọ there. But they will assign it to the land. Because ọgụ bịara nwoke anụghị anụ, ọ bụrụ onye ụjọ. All because he removed nsọ ala, then you have division. If you remove nsọ ala, the ala will pay you back. So the ala pay you back by dividing you. Agbọghị kurie gị, ewere gị nye ndị iro n'aka. Enye gị ndị iro n'aka, you were a victim. Erie nse nyụrụ anyị. Ịbụpụ ịrachara. Ịbụpụ ịrachara. That is what you see. Bịa chịga azụ na nsọ ala nwanne. If you don't know, bịa anyị akwụkwọ anyị ga-apụta nya dị na gị ọsịsọ. Bido ogori kịta na wash godo onwe gị off. Begin now to clean yourself for stay nọrọ onwe gị. Don't move with those people who are not in your own level. You got to go. As in a bed of the same feathers flock together. Bụrụ onye nsọ ala. Anyị nwere ihe a na-akpọ Igbo heritage. Igbo heritage anụnwa. Anyị chọrọ ka onye ọbụla bụ onye Igbo register this Igbo heritage ebe ọbụla ọ nọ. We will give you the constitution. You register it as a cultural organization. Nsogbu adịghị. Ọwụ na akwụkwọ anyị ntanakara anyị pụtazie. Anyị ga-eji back up. This will be your duty on earth. Because you must have a duty. You got to go. Mgbe aha ka a ga-ebido respect back, then we go deeper into science. Ihe mere na ya anaghị aga too far na science na ya nwere that kind one.
ndị Igbo dị bizi na-atụ ego eji ebu n'onye nwụrụ anwụ, na-atụ ego nọnsensị. Bọtụ ịgwa ha na anyị chọrọ ka anyị mepee laboratory n'ala Igbo for cancer research, ọ sịghị mba. Ịgwa ya na anyị chọrọ ka anyị discover nuclear science n'ala Igbo, ọ gaghị eweta dị ego. Ịgwa ya na anyị chọrọ ka anyị rụọ the largest company n'ala Igbo ka e wee na-arụ ụlọ free for poor people, ọ gaghị enye gị. Mana egwu ya nọnsensị na-enwere isi were dị mọrị nye gị, ruo echi ọkọrọ nọnsensị bịa. Ịghọtago? So ụmụ ibe, ọ ga-adịkwanụ ụbọchị ọzọ ka anyị kwukwenụ na anyị ewu ndị nsọ ala Igbo. Ebe ọ bụ na ị pụtara gwa ha na ịbụ onye nsọ ala, ị na-edebe ala nsọ. Ha chere ụmụ anyị ga-ebido n'ala Igbo. Our children, ụmụ anyị ga-ebido n'ala Igbo kpụrụ dị arụ na-eje. Ụmụ anyị ga-ebido n'ala Igbo kpụrụ dị arụ na-eje. This land was clean. More is a must. Anyị enwekwaghị ọkwa, inweghị option. Igbo land must be a safe haven for ndị Igbo, nothing more, nothing else. As long as na iwe onye Igbo onye nsọ ala, you must, this land must be privilege for you because ọ ngụ onwe ya. As long as na iwe onye nsọ ala, you must have your own na this land, and our children must make it possible. As long as na nsọ ala bụ ihe eji wee zụ ha, ọ ga-eme. Onye ọbụla bụ onye Igbo gara exile kwere ha na nsọ ala, ọ na-agụ ya agụ. Go and check. Onye ọbụla bụ onye Igbo gara exile kwere ha na nsọ ala, ala Igbo agụ ya agụ. From that moment, ọfụna mmụọ nsọ abata ya ime. Mgbe nke ọ ga-eji amasị ọ exile ka ndị a chụpụrụ m before. That moment ị ga-ama na exile ka ị nọ, mmụọ ga-agbanwe, mmụọ nsọ abata, ajọ mmụọ awa, ala Igbo agụba gị agụ. Try and see. Anyị ga-agwa ha na dibịa gwọrọ ọzọ, ọzọ bụrụ dibịa. Dibịa gwọrọ ọzọ, ọzọ bụrụ dibịa. A na-ekwu ekwu, a na-eme eme. Ọ ga-adịkwara na mma ụmụ ibe ka anyị jekwanụ mee ihe ọzọ n'anyị nwa ndị nsọ ala. Nsọ ala apụkwana gị n'ọnụ. Ihe ọ sọrọ ndị mmadụ na-akọ, ha kọwara onwe ha. Is between you and your God. Ihe anyị na-enye bụ gị direction, simple. Is you and you. Is you and you. Ihe anyị na-enye gị only GPS to navigate towards your own direction. Not we, not me, but the land. Ị need eriri iji wee gbachie. So eriri ahụ bụ nsọ ala, so that ka anyị nwee ike block the territory from the enemy. If not, ha ga-arakwa gị ya. Ịghọtago? Ọwụ na ịgbachighị the company, nwanne ị ga-aba n'akụkọ. Ịghọtago? So our root, it must be rooted. Any external influence here, o weakly gị, it will weaken you. Ọ gaghị eme gị strong. Sọsọ ihe ga-eme gị ike, ga-enye gị ike n'ụwa bụ nsọ ala Igbo. Ndị ọya ka nna nna anyị ha mere wee ka nka, ndị ọya ka anyị ga-eme. Adịzie ya igwe, ọkpọzie akpọsie ezigbo ike. Then ụmụ anyị can be able to challenge. If not, you are dead on arrival. Do the wrong.